Ndị Igbo, ana m ekene unu. Aha m brother Paul Chigbo. Chi efogo n'ụbọchị taa anyị na-ekene Chineke n'ogologo ndụ na-arụ isi ike. Onye ọbụla bụ ifeọma n'obi n'aha ọfụ a anyị na-asị ka ọ gazieri ya n'inye Chineke otito. Ife ọ na ị na-achọ ihe enweta ya na ntụziaka nke Chukwu na ndụ gị. E nwere ihe nji wee bịa maka ọ na-abụ ekwekọ ama agba. Mgbe m kwuru okwu ikpeazụ gbasara nwanne anyị nwoke Mr. Mathias Ezeaku, ụmụ ụfọdụ na-asị na m ekwesịrị ịkpọ ya afa, na-asị ya kpọzina mmadụ afa. Mfụnọ ndị aghọtara maka abịarọ m ịkọ ọnụ ada m akọ ọnụ ụmụ nwaanyị kama na ozi ka m na-ezi na-agbazi nwanne anyị nwoke na-enye ya ndụmọdụ ya abalị ya uru. Ife nke ọ dabara na ya akpụrụkwa na agbụrụ ha agbochie. Onye ọnwụ na-cheta anụ ya amanọ ife njigo wee dọọ ya aka na ntị ugboro na ada akpọ mmadụ afa anyị na-ekwu okwu ya bụ the manners eji were akpọnya bụ afa. Ịkpọ mmadụ, kpọọ ya onye ori, kpọọ ya onye ama, kpọọ ya ogbu mmadụ, kpọọ ya mọdara. Ife niile a ka eji sị akpọzina mmadụ afa na ụdị ya. Mmadụ ya akpọ nwanne ya afa wee gbazieri ya. Mgbe ejechakwu nata ekwu na nwanne nwoke Mr. Mathias ya da akọtọkwa ife ọjọọ mana ya etuzina mmadụ ori, nye ebozina mmadụ ebubo nke ọma azachanwu. Ife abụ ife adị mbụ eme. Onye si m akpọnye ya afa, o nwere mgbe m na-akpọ ya afa ebe ya ife ọdịrọ kama mma ada agbaziri ya maka ọkụ ọmụ were akpagharị n'ala Igbo. Ọkụ ọna na-agba ọzara ada amakwụsị dị ndụ maka enwe ọkụ na-agbanụgba ma onye ma eri anụ. Afụrụ m ihe onyonyo nke o wepụta nke ọ sị na onye ọbụla ọ kpọrọ ndị na-eje ụka ụmụ atụrụ Jizọs. Unu n'anya n'akụkụ m unu ya afụ ife ndị o segasịrị ebe ahụ. Onye nke o ji wee na-eme akaja dịka Jizọs, nsogbu adịrọ. Unu afụkwazie ndị na-eme ekpere o debe wee dezie ụmụ atụrụ Jizọs. Na ọ bụrụ na unu chọọ ka anyị nyere unu aka ọzọ, ndị ọ na-ekwu bụ ndị otu ha foundation ha, unu chọọ ka anyị nyere unu aka ọzọ na unu ya denounce Jizọs publicly na vidio anyị post online. M wee gote anya bụ ife, m wee jụọ onwe m ajụjụ. Nwanne anyị nwoke na-ekwu okwu mgbe ụfọdụ. Ndị oyibo sị a wise person thinks before he talks, mana unwise person talks before he thinks. Ọ bụrụ na nwanne anyị nwoke a na-akpọ ụmụ atụrụ Jizọs ghọtara ife ori wee naba, ọ ya ama na ụmụ atụrụ Jizọs a ejee na ụmụnne ya enwe ndị ọ kpọrọ ụmụ atụrụ ebe a maka ụmụnne ya niile abụrụ ndị omenala, enwere ndị ụka. Ije na his nephews, his uncles, his nieces, ijekwu ma cousins ma friends, ha ncha niile nwere ndị bụ ndị ụka, majority bụ ndị ụka. Ọ ya atọghatagodu ndị ime ụlọ be ha. Onye ka ọ pụtasịrị wee na-akpọ ụmụ atụrụ Jizọs. Nsogbu adịrọ. Ife m na-achọzi ịjụ ya bụ Mr. Mathias Ezeaku, biko anyị na-edenounce Jizọs na onye nwaba ife na-awa gị n'afa. Kee maka ndị cultists, ndị otu nzo egwego ha denounce ka e wee meta anyị Igbo mma. Kee maka ndị na-akwafu ọbara, kee maka ndị na-ezu ori, kee maka ndị na-eme ife ọjọọ dị iche iche na-emetọsị anyị Igbo, ndị na-eme arụ n'ụdị na omenala. Egwego ha na ha ya denounce tupu inyere ha aka. Ka m gwazie gị ya ka o doo gị anya ka ị na-ekwu na onye ọbụla ihe enyere aka na onye denounce Jizọs, ka m nọkwa ebe a na-ekwu na onye ọbụla kwenye na Jizọs na-enye gị ego, ịma na onye ahụ nwere nghọta maka ike na kporu. Onye ọ na-asị gị abịazi na be ya, onye ahụ ekwuo n'ọnụ gị na ya na-abụ. Ị na-ekwu na onye ọbụla ihe enyere aka, ị na-enyere aka onye ka ị bụ? Who are you to help a human being? Mathias, nyegoro onwe gị aka. Bịa ka anyị megoro x-ray ka m gwa gị ebe need help na all the areas of your lives. Kedu ife ịmabe enyemaka? A medical doctor cannot guarantee the life of a human being. Ife a na-eme n'ụlọ ọgwụ try your luck. Gị nwa na-ewetazi ego, atụta ego ịbịa weta, nwere ọnụ igoro one loaf of bread wee na-aba mba. Onye nwe bekiri kedu ife ọ ya eme? Ndị na-enye gị ego ada discriminate. Ndị na-enye gị ego ada asịghị na ihe ekwe na Jizọs tupu ha tie ego na ya foundation. Nye ka gị nwa na-ewetazi eweta, gị nwa na-amezi atụkọtacha ego ya ọnụ wee nye ndị ọrịa. Ọ bụ na iji ya personal money were eme ife a wee kwuo ụdị okwu a, ajụjụ ọzọ mma jụ gị bụ ego ole ka ị na-eweta? Ife i kwuru ọkpa kere m ọkpa n'imu, ọ gbara nkim n'isi. M wee sị mba na mma apụta ka m gwakwuzie ụmụ atụrụ ahụ God's Agenda Foundation adịgo. Mathias ọ dịgo tupu ije bọyị ma o nwee ike mgbe ị mabere aka niile aka ebe. Ị chọọ ka m wepụtawa vidiyo n'ebe 90 kama mmeji maka iwepụta ya, mana ife mmemme kịta anyị adịghị eme ife anyị na-eme ka ọ gbaa ife enu, ka ọ daba ụda, ka mmadụ kụọrọ anyị aka. Chukwu ekwe na ekwugo m ya ugboro. The father who sees in secret the works in the open.
mana ife iyi kwuru isi etigo high jump ebe ọ na-epụtago ọ bụ egwu ahụ ị na-amụ kemgbe nya ka ibuzi wee pụta n'ọgbọ. Achọrọ m iji ihe onyonyo a wee gwakwụzi ụmụnne anyị na ihe onyonyo ndị ọzọ ka ya abịanụ mma akọwaziri unu ife gbasara God's Agenda Foundation. mana ife na-achọ ikwu ebe a bụ otu ọnụ osi na wee dịrị gị ọ bụrụ ha na ịbụ onye nwere mkpa, ịbụ onye omenala, ịbụ onye dibịa, ịbụ onye ụka, ọ bụrụ ha na ịbụ onye Igbo, i wee jee ka nwanne anyị nwoke Mr. Mathias nyere gị aka o wee sị na ihe dị na Jizọs, biko chọọ nọmba God's Agenda ka ị kpọọ anyị n'ekwentị. O nwere ebe anyị dọbara ego, o nwere ebe anyị pakịrị ego, mana ebe ọ na ọ pụtago ọfụma iche aka mgba, ọ chọziri iji egbe wee chedo ndị mmadụ wee napụ ha okwukwe ha. Who does that? Ọ ka esi eme? Isi ebe osi ebe a, esi ebe osi ebe a. Ụmụ atụrụ ya bụrụ ya na-enwe m iwe na tupu inyere mmadụ aka ị mana inwe ike ịnakpu ime nteta. Look at mmadụ na-eri gara eje toilet, a human being who is and defecate. Ese gị picture ebe ị na-alahụ ụlọ ifu na mmadụ enwere isi. Hapụgodo ịgwa ahụ 3 days ifu na ihe adị esi isi ọ maka eji awụ ncha na awụ mmiri. Hapụ ịgwa ahụ 3 days ifu na ihe enwe bọdị ọdọ. Mmadụ ezuru oke nya ka ị meghere ọnụ wee si tupu inyere mmadụ aka. Jee n'akwụkwọ nsọ ma ọ dị ikwe n'akwụkwọ nsọ ịfụ na Old Testament ka ewepụgoro nke Jizọs Kraịst. Ịfụ na Chukwu okike abịa mee na-akpọ meghere ọnụ wee sị onye ọ na-ahọpụtara onwe ya chi oyi efe. Na Old Testament onye ọ na-ahọpụtara onwe ya Chukwu nyere anyị the power of choice. Onye ọ na-ahọpụtara onwe ya chi oyi efe. Ije na 2 King chapter 6 ịfụkwa ebe ọgani dị n'obodo, ụmụ nwaanyị nwụpụtara nwa ha mụrụ amụ na-esi na-eri. Ọnya ka ofu nwaanyị gbakwutere eze wee sị ya, eze biko nyere m aka. Eze wee sị ya, who am I to help you if the Lord doesn't help you? Ọkwa king kwuru okwu ahụ. Jee gụọ Baịbụl ma ọ na-eka ghọtara nke egoro agụ tupu ife a na-eme wee mere. Eze bụ onye gwara subject ya. Ife ize ọ gwara ya, nna ya eze nyere m aka, my king help me. Ọ sị ya, who am I to help you if the Lord doesn't help you? Mathias, enyemaka mmadụ si n'aka Chukwu abịa. O nwere ife ihe emenwu webụzụga Chineke, you can't do anything. Show me the richest man ka ngwa gị fekọrọ ya onye ka o zuru ihe eji apụta sị tupu inyere mmadụ aka. Who are you to help a human being? Onye ka ịbụ? Kedu nke ihe emenwu? Ịgụta ego, printed paper, picture ndị nwụrụ anwụ onye nwawa inye aka. Ịmọ na-enwe ndị oji okwu na-enyere aka. Ịmọ na-enwe ndị eji iji ọkpa enyere aka. Enwe ndị eji ọkpụkpụ aka enyere aka. Help na-abịa in so many ways. Enwe ndị eji ndụmọdụ na-agbaziri ha wee bụrụ mmadụ na ndụ a. Ife niile abụrụ ego. Enwe ndị ji ego daa iberibe. Nwe ndị ji ego gota moto ahụ gbuo ha. Nwe ndị ji ego rụọ ụlọ ahazedo ha. Nwe ndị ji ego zụta ndụ ha n'ụlọ ọgwụ, azụta ndụ edebekwara ọnwụ bịa werekwa ndụ ahụ. Imeghe ọnụ nyere mmadụ onye nyere aka ma enwezi nsogbu. Onye nyere aka nsogbu onwe ya agwụna, nsogbu ọ na-agwụ agwụ. Ihe eji asụ asụsụ bụghị ọgbọ. Na onye ahụ eji na-asụ Jizọs, nye bụ ife na-awa gị n'afa, nye bụ ife na-echu gị ụra. Ndị kọtụ mebe kọtụ, ndị na-agba n'iro ha n'iro, ndị iberibe mewe iberibe, imechakwuo na kwuo ya na ife ndị ụka na-ekwu si akwasị n'iko na onye ọ na-ahapụ nwa ya nwaanyị ka o jee megharịa ahụ. Ọkwa ndị mmadụ mecha agwa gị ya gị hapụ ada gị nwaanyị ka ha gwọọ ya ịba. Na ụdị ife na-akọ ịkwado morality. Ife niile abụ the aim of your goal bụ sọsọ ka imegide Christianity ọgwụna. Ife anyị pụtakwasịrị mbụ God's Agenda Foundation bụ ụmụ atụrụ ahụ dị na-asụ Jizọs, for them to maintain their faith. Ma ndị omenala ma ndị dibịa nke ọsọ gị kwenye ya. Ife anyị pụtara ebe a bụ inwere ana mkpa genuinely ịbịakwa anyị enene ya fụ na mkpa inwe na onwere onye ya enyenwuru gị aka. Anyị ka ya eme vidio gbasara ya ka anyị kọwara unu ife niile, afa, account number, everything anyị eji wee na-enyere ndị mmadụ aka. Anyị dị mbụ eme ya maka anyị gụrụ unu ndị anyị mere mmadụ anụrọ nya ka mmadụ ya eje gota 1 loaf of bread wee ka onye nwe bekiri na-aba mba. Ọ ka esi eme? Biko ụmụnne m, asị ka m were ife a dọọ unu aka na ntị. Aka mgba a na-echere okwukwe ha ncha niile na-abawanye. Jee gụọ Revelation chapter 3 verse 11, 12, 13. Akwụkwọ nsọ sị jidesikwa ife ahụ iji ike, ekwena ka onye ọ na-anarụ gị. That's your salvation. Na onye ka anyị eji wee nye gị ya crown of glory. Cheta na injury time na-adị very very delicate ma a na-agba bọọlụ in a typical football match. Injury time oge a ka players dị clever na-eke nkwụcha. Mụrụ anya ka agwọ ma dị umeala ka ndụ. Be wise like a serpent. Ekwena ka e were ife nke ụwa. Ekwena maka agụụ. Ekwena maka ịgba ọtọ. Ekwena maka shelter. Ekwena maka ife ọbụla bụ ife nke ụwa a na-afụ anya na-emetụ aka na-eme ngafe. Everything
everything you can see and the touch with expiry dates. Ekwekwana makia we denounce or Jesus Christ. Agwana ngia. Ekwekwana makia ife ni na bi ife ntere oge. Anyị nọ n'ụwa na-achaji karat ma ndị America ma ndị Korea ma ndị China. Karat ka anyị na-achaji anọ na stage onye chaji cha ọnaba. Morocco so onye mere ike ya ọna nyenwa Morocco anago. Ọkwa nyenwa tiri egwu a. Gbakọ ndị niile nwụrụ anwụ ha ncha niile mere ike ha na. Nye ka mmadụ ya eji ka Mathias ekwetara na enwere ife nke mmụọ. Ọ bụ na oge ntị na nkuzieri ya na the component make human being bụ spirit, soul and the body. Ha ncha niile nwetara ife ha na-arịa. Enwere spiritual sicknesses, enwere maintenance culture about spiritual life. Mana ọmarọ ife niile normal medical doctor ọgwụna. Otu esi nwee body and engine moto. Enwere body nwee engine. Ha ncha nwere ife ha na-arịa. Pana ebita dị iche na mechanic. Mana ọ ghọtara nke a. Kwa ụbọchị a na-akọwara ya na enwere spiritual sicknesses. Mana ọ ghọtara ya. Biko mmejedewe bụ ụmụnne m zisa n'ihe onyonyo a unu amụrụ anya maka o mere ife a gụọ ọfụma ka ife odere ka ike nkwụcha maka na-eti ọkastị enwekwa some fishes o ya enweta mana amarọ ndị ọya abụ. Aha m brother Paul Chigbo zisa n'ihe onyonyo a ka ọ dị the best